Onye na-eme ọkọ ka a ga-emela ọkọ. Onye na-atụ aja ka na-atụla aja. Onye na-eme abalị na-arụ n'ụwa. N'ọbụ ime ama ọbalị na-arụ n'ụwa. Anyị bịara n'ugbele. Ita dosa gị na ugbele. Ọ bụ ezi. Obodo Chukwu fụrụ n'anya. Obodo abụla njọ. Okwu dị n'ụzọ enyi. Angel nwa mama. Ezi anyị mụ. Amadi ọha ọgụgụ. Ọba ga-akweli nwere egwu. Ịgbanya na-akọ ka ọzọ. Onye na Japan ọzọ. Okwu niile oge enyi. Ọ ga-adịrị ya mma. Mmadụ na-adị na mma n'anụ ụwa. Kerimana His Excellency anaghị erocha gogorocha obodo nwa gosije ndọta obodo oseje former governor of Imo State. Owele Igbo. Owele Igbo. Babu, Onye Eze Egwu, Dele Bofebu, Nwata nwa nnawa, ya gbakọta.
Sacramento medical. And your mother, is all I want them. When your money got them in there. When your money get over, you believe in there. When you can't get no good money. But I didn't know more. Your mother got a little more. President,
gaba nwanne m ndụdụ ịma na ndụ n'ịbụ ọga batabata ọga ndị ọga ka nna gba ndụdị global ọga ndị ọga ọga ndị ọga ọga ndị ọga Okwesilieze Nwaonyeigbo na-akpọ gị onye ọma, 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 onye ọma. Asina na church Jesus acheba ana church Jesus ni gwata wana mo bi na ma
na-akpọ ime nne na-ebeghị igbo n'omume anyị onye ọcha bịala ụwa n'ochie nwanne m egbe na-ega